Aha m bụ Igwe Ezennaya. Gịnị bụ aha gị? Aha m bụ Ijeọma Ukwuoma. Ọ dị mma. Mụ na gị ga-akpa nkata n'ọnụ Igbo be anyị ugbu a, otu nkeji 5. Ọ bụrụ na itinye ya Bekee na nkeji 5 a na aga ege, ma ọ bụrụ itinye ya Bekee, ijide ego a. Ọ ga n'ihu. Gaa n'ihu. Ngwa, jide. Maazị. Nke ị na-afụtuke ya, ọ bụrụ na ịza ajụla a ga-ajụjụ, ị ga na-ekwu okwu. Ọ bụrụ na ị mechie ọnụ, anyị akagbuo ya. Okay. Nga n'ihu. Gaa n'ihu. Igbo bụ Igbo, anyị apụọ. Ka ị bịara ime ebe a? Abịara m ka m gote ife m ya eri. Ife ị ga-eri, igochago? Egosigo m. Ị na-anazi ana? Ee. Ka ebe ị na-anaje? Ebe m na-ana, m na-ana Amaịka. Isi ebe a na Amụịka? Ee. Na ebe na Amụịka? Na Ịza. Kedu Ịza nkọ? Ịza. Kedu Ịza nkọ? Ịza. Ịza bụ na ibu? Ee. Ee. Ịza ọnụ eke. Ịza ọnụ eke. Ma gobe atụ ka ị ga-esi esi ebe a ka na Ịza ọnụ eke. Ịza ọnụ eke, Ịza ọnụ eke dị n'ọnụ na-eke, na-eke ọnụ eke. Ma anụmatụ ka ị ga-esi esi ebe anyị nọ ugbu a aje Ịza ọnụ eke. Ịza ọnụ eke, iruo na Nkwọ Agụ, afịa Nkwọ Agụ. Ma alụm ihe ị na-emegwa bụ oge gị ka ị na anyị ga-ewechiekwu ya azụ. Ma alụmatụ ka ị ga-esi ebe ị nọ ugbu a, onye na-esi ebe a na ana Ịza ọnụ eke, ka eke esi esi ebe a na ọnụ eke. M ga-aba ụgbọala na Ọchụudo. Ruo Ọchụudo, nsị akwụsị m na Ịza ọnụ eke. Ọ dị mma, ọ dị mma. Afọ ole ka ị dị? Ewe n'iwe. 50 years. 50, 50. Nwanne, sụbakwa Igbo ọnụ, sụbakwa Igbo, diọkpa, sụbakwa Igbo, nwanne, sụbakwa Igbo, nwanne, nwunye m, sụbakwa Igbo ọnụ, sụbakwa Igbo, enyi ya, sụbakwa Igbo.